N'ibotụrụ ihe ọfụma. Sorry now. Ị Ị mara na ofe obi gị ka igwefa na inwe six pack. Six packs m na-emelụfa alụ. Baby. Hey. Kee ọmalịcha nwa dị ya. Nne, excuse me, nke a ekwe ebe a sọsọ gị. I don't understand. Like, oh, here na fool with me. Are you not seeing anybody with me? I'm not seeing anybody. Hey God. Otakun say agayali achọ you get deceived. Are you not seeing me with my boyfriend? Or some kind of Nne, Just nne, imagine. it's okay. Abụ m chief ọ nọ n'enyi. Afụrọ m onye go na ya kwubu before. Eh? But sorry, just need more minute ka m Hey weta. God, you can imagine. You go to you go to call go I for call them. Ọbịa. Ọbịa, mma nwoke abịa. Ebe ọ bụ na enyigo nwoke dị otu ama m nọ na-ata ahụhụ. Eh, ka m nyere ya ka ọ bụrụ nke iwere wee bido biznes. Oga, my boyfriend does not need money. Na ego gị jide. He doesn't look like a hungry He woman. needs the money, onye agụụ He does na-adị not need ya. any money. O nwere ego ọ need, were ego gị si ebe a pụọ. See, my boyfriend has a bright Nna, future. mepee ego welu ka i wee mee biznes. Na onye nwere bright future. Mba, ọ mụ gwa gị na nwere bright future, compound gwa gị na nwere. Ị na-ayị ara. Chere o, ị nweghị another boyfriend. Chere, your boyfriend does not need the money. Kebe mụ na gị kpa nke a. Ọ ga mepegoro moto side nke ọzọ. Mma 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 nwa gị isi n'ọnụ na. Come on, buy moto anyị sọ. Ọ nọrọ ebe ekwu eri lọpụ ma agaala. Come on, kpọnzuru gị baa moto. Ọ na-asị my boyfriend does not need the money. Come on, buy moto. I like him ihe na-eme. If a lot of young men behave like you, ndị mmadụ ya enwe ego. Ee, ka m gwa gị specification na n'elu m dị ebe a. Oh. Oh, okay. Ka weta phone m. Mhm. Afịa bụ Anita. Okay. Anita ọ bụ onye oko, ọ na-agụ na Unizik, ọ na-eme political science 200 level. Ihe anọ mbịa. Ọ na-alaike abacha. Ịkpara apụ ọkịta agonye ezigbote abacha wit ụmụ kịrịkịrị ka ndị a na-anyara wit ezigbo zobo jụrụ oyi chefu ọ bụrụgo nke gị. Daalụ, daalụ. Ọ na-agbakọ mmiri. Ọga ịgba agba for you. Thank you very much. Okay. Behave yourself o. Nne, let's go. Eh? Hey, Ana m achọ ya ka m nyere gị aka ka ị kwụsị iso ogbenye. Ị na-enye ị mkpọtụ. nwere ego ego wee deceive my boyfriend. Nnakọta nzọba nwaanyị azọ ada azọ nwaanyị azọ nwaanyị abụlọ nke ofu onye m were ego a kịta ka nje gbaa two sure odd mgba Chelsea lose mgba Man U lose multiply ego a obodo na-awa. Ụmụ nwaanyị niile nọ n'ebe a ọ dịghị nke mara mma ma nke nwanụ mara mma a sị na ara ya dara ada ka m sigodu mmiri ọkụ first jee. Baby. Baby, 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 bewa gị ọnụ. I am highly disappointed in you. I'm ashamed of you. So obele prank, obele test nye gị ị daa. Just asị ka mmadụgodu na this girl n date go for 12 months and ka mmadụgodu how sincere, how genuine, how original ị dị. Nsị gị soro this chief, ị nọ n'iru mba moto. Relax ya. Isoro epụwalụ. Shame on you. I'm disappointed. So nke a gosi na nnụọ gị echi nwoke ọzọ nwere ike ịbịa akpọrọ gị pụwarụ. That's what it shows. Simple test, common test. Ị ga-asị m mba kwechiri. Mepere gị moto nsị gị bye, nya m ntị bye. I'm disappointed in you. It is practically over between us. Don't disturb my life again. Efo, eh? This yahoo m bido. Calm down. Very soon I will pick. I will show. Fear my return. Fear my maka na enwere ego. Nsogbu adịrọ. Ka m sie mmiri ọkụ wụọ alụ. Ibi ọkwa gị bụ onye si m banye moto, ọkwa gị si m banye moto, mana nsogbu adịrọ. So nsị gị tinye isi n'ọkụ, iti isi n'ọkụ. Ngwa Anita, tinye ọkpa n'ọkụ. Mba, ebe nke ọbụla sị gị mee ka ị na-eme. Na onye ọbụla. Don't beg me. Delete my number. Block me. Once I start mụ na gị, it is over. I cannot be dating a cheating girlfriend. Never in my life. Ọ dọrọ na agbụrụ anyị. Awa na anwa. Don't ayakwana m. Because mmekwe. Just obey that chief. A married man for that matter. In my very before, n'iru m na-abụ kolo kolo, i nweghị shame. Women, women will stain your white. Fear women. Madam, get out. Sarah, pụọ. No problem, I will go. Shebi Go. it's over. Nsogbu It's adịrọ. over. Nsogbu adịrọ. It's over. OVA. Over. Gaba. Nsogbu adịrọ. That chief si m nye gị this money. Nyeche gị ya, nsogbu adịrọ. I will go. Mma aga, I will go. No problem. Nye ya ka i were. He said I should give it to you. Fine. Take. After this, I'm going. Collect your money. Let me go, please. It's a prank. A sị ka m prank ya gị. Ụnụ bụ ụmụ nwaanyị ụlọ na-eme ka nnọọ. Chọbi ihe ọkụkọ ite ekike serious. Wisdom is over now. Na-eme gị iwe okwu obi. Ihe a prank ị na-ekiri ndị a na-eme ya na Facebook. Emechi ihe onye abịa iwe iwe ọsịsị ya. It's a prank. Ọ ihe sị ka m mee gị ka m test ya gị. So it's not over. Si iwe bi over. Ana m ayara ịdị over. Weta ihe chifu na-enwe. Onye obodo gị na-ego. Mmakata mmakata Ego. mmakata mmakata ọ dị over. Bịa nara anị ka nje njegote gị abacha. Ị na-ala Ịma ịma na. abacha. Agwa m na ihe na-ala. Ya na ya na kpọmọ o. Kpọmọ Kanda. kanda ndị kịrịkịrị a. Nọrọ anị, i nwere problem. Okay, baby. M ga-egotekwu gị ya na zobo. Eh, Ị na-ala ya na eh, zobo. I like it. That's my baby. Taa, nwa ịchịkọ ịsọ. I love you, Ị baby. makwa onye ị bụ? Negodu nwa m. Pịnọ pịnọ m. Ma nsị ka ọ na-esi wee duhe over. Ọkwa ifo ndị atala alụ. Ah. Ndị atala alụ nwere ihe nji ha eme. Size size gị bụ my spec. Ọ bụla gị nọ na bed ewe ọkụ. Eh. Mmetụ gị aka na ịnọ ala afọ mpụta I ike ịnọ. swear. Mana ifo ndị atala arụ, o nwere ike ewe ọkụ ime aka na bed ya. Enweghị ga-afụ, Ịmetụ aka iche na pilo. Ịmakwa. Tụfuo. Chegota ego abacha, chegota ego abacha, ana m abịa. That's what I'm saying. I'm coming. Hi. Good evening. Good evening. How are you? I'm fine. Ne, I don't know if I can talk to you. I'm heartbroken. I'm looking for a person to talk to. Please, hope you don't mind. I don't mind. Thank you. Do you know that I was born premature? Wow. Do you know why? Why? Because I cannot wait to see you. Alright, you are lying. So. What did you Ah. Lines na water. Enwere m ya n'ọnụ na. Ị na-apịakwa ya like Lines na parachute. water. Does your mommy say tomato? No. Because like this, I love you from head to toe. Hey. Onye obodo ịdị bad, onye obodo ịdị bad. Ịdị bad. Adị m bad with your eyes so. Ihe akara aka gị. Obiri na-eme gị enwere m ya n'ọnụ na. Ay, ay, ay. Onyinye Amara-Chukwu ji emeelụ m ọgọ. Dịkwa so funny. Nne, I am funny. You are funny. Let's fornicate. Ọgwa nke a jide gị. Nne enwere m ya n'ọnụ ebe efo m. Ka ị nọsikwa n'ebe eme na n'ebe ọ na ya dị aka m bi na. Ọkwa ịghọtago ka onwe onye na-eche. Eke ba n'ime relax ọkwa ịghọtago enwe m AC. AC m na-ajụwa tụwarin. So nne ka ịba n'ime ebe a na. Ọkwa ịghọtago it's nothing. Na-abịa. Hello. Guy, ka ekwa n'ebe ị nọ na where you dey? Eh? Ịma condition m kwụba m n'anwụ. Eweziga this good Samaritan nọ here kid na-ekip m company. Ọ dịkwa gị eje this market o. Nna ọ gaghị ka anyị na-aga. Ọ gịnịkwanụ? Biko mpa na mpa like ogwu a niile achọgharịgo m gị, thank God m ji fụ gị ebe a, ihe menwuru m tukpo onwe o ji m n'onu like Tukpo. Tukpo asụ. Jigide. Chere o, cheregodu madam, cheregodu. Ha! Onye obodo waste of lines. Onye obodo waste go lines again. Onye obodo waste go lines. Mana ọ nwere o, some days are like that. Ọ nwere, ọ maka achọghị m igbu mmadụ taa, ọ nwere nchi igbu taa. If not, ire m waste a line. Ọ nwere, ọ nwere, akwụghị m ya. Ịfụ ya na akọ, na ịfụrụ ya, akwụ ịfụrụ ya. Ọ nwere, What your udo. problem kịta? Mba, ọ nwere, ọ nwere. Nnọkọta mụ na na-asọkwugharị. No, akwasịrị m rubbish. I will not take it. Ị na-akọ eli akọ eli. What do you mean? What do you mean? Ka m gwajụ gị. You overreacting. I'm overreacting. Yes. I'm overreacting. Why would I react? Why would I react? My friend, mechie ọnụ. Akwụrụ m gị ụgwọ WAEC. Ị daa WAEC. Nke ọrụ gị ụgwọ nke ọzọ. Ị pass ya mee every single thing. Zụọ gị from year one, final year. Kịta ị na-graduate. The agreement is that I'm going to marry you. So ka ị na-akọ? Gị na ole ndị mekwa na they agree now? Eh? Gị na ole ndị mere they agree? Ihe ị na-akọ bụ pure rubbish. Ị ma many girls nọ na main market na-achụgharị m na-ayọ m biko m na-elufe aka onye pụta ọsị m chief. Ị na-akọ eli. Calm down. Kedụ mmadụ dị ihe a? Eh? Calm down. Kedụ mmadụ ịbụ agbasi uru? Oga, sorry, biko. Iwe were unu before na continue baba mba. Ọ ọkwana two back ka Amara bi. Ọ nwa gị Amara. Ọ na Ma bagodi first, ị na ịchọ ọgụ nwaanyị ọzọ. Ị ma ihe this guy emelu m? Ka m kọwalụ gị ya ka i jiri aka gị gwa mgbada na ọ dị right. Ke ihe mere this young young boy, like, sorry, this chief. Ị mara ụmụ nwaanyị dị bad, mana ka ọrụ m ka ihe mere. Nwa a pịchakọtara nne. Light from mgbe ọ nọ secondary school. Na-akwụli ya ụgwọ akwụkwọ. O dere G, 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 gịnị ka ọ na-akpọzi ya? GCE. O dere GCE, dee WAEC, ọ da WAEC, pass ya GCE. Mee everything m na-eme. Ọ baa na mahadum. Chọrọ nke nwa na-asụ ya. Ụmụ na-azụ ya nụ. Ọ mpa gị. Ọ baghị one na IMSU, na-akwụli ụgwọ akwụkwọ iji final year. IMSU. Ehe, Ịzụ ya n'IMSU. Ehe. Hey. No, ana m anụ. Kịta na I've told her to marry me, ọ na-akọgheli. Oh, kịta ka m ghọtago the bone of contention. Ịzụ ya from secondary school. Kwụọrọ ya ma GCE, ma WAEC, ma NECO, ma JAMB. Ehe. I wee jee zụọ ya n'IMSU. Aha, kịta na ọ na-eje law school. Ọka ọ na-eje, ọ na-eche jere. Yes, my brother, put yourself in my shoe. Ee, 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 ebe ka na gị na nwere nwa problem, ọga. Lekwa anya, afụlọ m ilu gị. Keke put yourself in your, I can never put myself in your shoe. I can never in this life put myself in your shoe. Ị na-ayị ala ka shoe. The only person m na-etinye onwe m na his shoe bụ big shoe, minus big shoe. Ị na-ayị ala, who are you? Keke put yourself in your shoe. Ị na-azụ nwaanyị na school, nke gịnị ji wee mee? Mba, ị na-akwụrụ ya ụgwọ akwụkwọ, nke iji wee bụrụ mpịa ka ọmmịa. Ị chọta ebe ị azụ nwaanyị na the whole universe, na the whole university, ifụlọ Open University, ifụlọ Unizik, ifụlọ Oko ka mmadụ ejikodo Oko nọ n'IMSU ọwere ka ije negodu negodu nwa ịzụ, negodu nwa ịzụ, sị na ọ na-agọrọ ọfịs gị na nwa. Gwagoro onwe gị eziokwu, ị bụrụ mpa nwa, ihe ekwe ka somebody like you n'ụlọ ndị gaba na onwe gị n'ijiri onye ụgwọ gaba. You are vindicated, go and sin no more. Ọ dị ka ala apụghị. Gabara onwe gị n'ijiri onye ụgwọ na anya. Afọ nwaanyị ga-etu. Ifu dị ọsọ nụọ dị ọsọ. This should serve as a lesson to ụmụ nwoke. Izube your family, izube izube ụmụ nwanne gị n'ije zụ nwaanyị ọzọ na school ka akọba alụ gị aka omenala naanị ịtọ ka ntụba gị ụjọ. Sọ gị sọ gị bụbu okpuru ya ịkpasu m igwe okpuru ya na njego ya 15 different colors na-ekpughe nonsense. Bịa, bịa. Ka ebe isi na amara bi, ọ na two back ka ọ na two front, elotezi m. Chelo, amala, amala onye ka ị na-achọ? Amara na amara nwee chọrọ chọrọ ya alụ mgba apị nchọmiki dị ojii. Ka afa nna ya? Okwu osa, okwu osa, amara okwu osa. Onye mbụ mụnwa bụ Chief Ọnọnenyi Anthony Akwosa. So gị gwa bụ onye na-emebili my sister. Chedu, ama Gị gwa bụ onye na-emebili my sister. Amara nwanne gị nwaanyị? Mba, ọ nwanne gị. I wee nwee obi wee discharge ahụ m nwa nke ị nọ. Mba, chaka okwu iri gị, chaka mgbochi ya azụ. Nne, bịa. Brother dị right, gị nwa dị wrong. Nne, bịa. Nne, biko, ọga. Mmecha gị ihe, ị ma na ị ga-akpọ m chief. Cheru, cheru. M na-eme. Cheru, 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 emena ka ịra, emena ka ịra. I beg you, I beg you. Ah, ebe a chemist, ka ị na ebe a? Na ọgwụ m agwụ. Ka ị na ebe a? Ọnya. Jesus, Jesus, who am I seeing? Obodo bụ obodo. Agbalaze. O ju gị anya. Gekwana agbalaze, cheru, ị na-erezi ọgwụ? I swear. Ịgwa na anya gwa nwe shop a. Kpọọ m a pharmacist. Pharmacist? Ah, kemgbe, how come, how come? Ah, ị na-erezi, ị gụrụ abụ ka ị mụrụ amụ? Ekene dịrị Chukwu. Lekwa na anya. Ah, enwee m a friend bụ dọkịta. Chineke! Were nwayọ, ma n'isi gị bụ ibu. Nke a dị ka earphone. Ee, ngwa. Obi m na-eti kputum kputum. Ịnụ ya? Ka m mara na nke mara eti, nke m na-eti kpọtọkpọmkpọm kpọtọkpọmkpọm. Anụ ịta ata. Ka ije. Si mecha bụrụ Muzumiki. N'enu Chukwu. Lekwa na anya. What God cannot do does not exist. Onye gwa m na this life na ihe emecha ba uru, mmasị na ezigbote asị. Lekwa shop gị jukwara eju. Maka chi. Lekwa na anya. Ifugodo nwanne m. Aba doc. Eh? Ọkwa nwere ọgwụ male? Ọgwụ malaria. Ọgwụ malaria, jee o nwere chemist dị na mgbagaba ama ife ọ na-eme, ma ọ bụ na mgbadata ebe a, jee ebe a jee goro ezigbo ọgwụ malaria. Na nke mmadụ ebe a. Eh, ha na-ele ole? Ị nwere ya, doc? Jee ebe m gwara gị, asụ onye nwere mụ nwa na ebe a gwagara m ezu ezu. Na mgbada mgbada ebe Ịchọkwa a. ka ọgwụ mere expire. Onye a ma very good friend, ama m ihe o menwu na ah, si mecha bụrụ dọkịta. I'm very happy for you. Onye obodo ke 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 ụdị ya dị ya azị. Ọ njọ ahịa ka ị bụ ịkọrọ m asị ọma nke ọgịnị ka nghọta na nke bụ na mmadụ na-achọ ọgwụ malaria, gị nwa mepekwa ọnụ si na shop m juru eju, esikwa ya gbara agbakwa agbara ji egote ọgwụ ma gịnị ka ana m egwu egwu ebe a? A na-ele nne ọkọ ka ọ gịnị? Ị nwere amabụ m gị before ị bụrụ dọkịta, and ama m that you can never change. Onye obodo, kwụsịkwa ihe ị na-eme. You are Ihe a bụkwa business. inchangeable. Ihe a business m o. Calmzie down. Yeah, my Let's go business. now. So you change go now? Ọ bụ na m echenjiri m eyi white, ị chọrọ mmadụ niile Ah, ah. eyi white? Chineke nna, nekwa n'anya. Ifunu mgbe ndị dọkịta na-eyi blue. Ichenjikwara n'eziokwu, mana ọgwụ gị niile ọ na-emebe expire. Kwugoro eziokwu, ịmara m onye bụ ọ nwere ike ije ọgba ọgwụ jee golu N'anya, jee golu nke n'anya mere ebe a. expire. Nke a ka N'ọnụ nke a na expire next week, almost na-emega expire. Ịdịkwa very serious. Ndị na-ebe ahụ, biko. Anyị nwa na ebe a. O nwere nchi igo, achọrọ m igo ọgwụ. Don't worry, ọ dịrị ya maka ndụ gị efenye gị ọgwụ mere expire. O nwere chemist na-anọ ebe eni, jee golu ya ebe a. Mana ịchọsọkwa asị ide, anyị nwere ya ebe a. My friend ya elesi. Mba, ka nje ebe anyị si na anyị nwere ole na Ya ha nwere ole. O nwere. Ee, ọgwụ nke ha bụ direct. Onye obodo. Eh? Akwa ọgwụ ka ibi ebi igo? Yes, mana ozugbo m fụrụ gị, I have change of mind. Okay, ị nwere change of mind. Onwe dị imegide n'ụwa ka ilesị m. Onye obodo, litugoro ebe a. Chere, ndokwa anyị na-akpa Ma nkata. asụkwa gị pen anyị anya ihe ịpụta na ife na-abụọ na ka ị bịa kụọlụ m nje ahịa ime ego na akwụ na shop ime ihe otu m m wee jee bụrụ dọkịta m bụ ime ego na-eji akwa akwa. Ngị nwa agbala nze, mụ na gị dee WAEC, daa nke izi, jee na kọtakọnye daa. Mụ na gị dee WAEC ịtọ ibere ka dịbụ, mana ịdere na ọda mụ ọdadebere na ịtọ nakọta ọla ofe sọ dị lebe ọgwụ lebe ọgwụ. Oke maka nna agbaghị nkịtị chebe mmanụ onye bụ daa gbara mmeti gị na Facebook chaka Ọ ndị dị otu na ada otu Chukwu ya na-asị gị what God ka ka video ka m gwa ndị mmadụ nọ adịgboroja, nọ fake. How many of you remember this guy, agbala nze? Ọ nọkọta bụrụ dọkịta, onye na-enwere ihe ọma. Onye obodo, sebe apụ. Ịma, ịma, ịma the chemical formula of nitrogen? Ewu. Ebe ị gara n'iru, ịchọsị onye ọzọ gaa n'iru, ị na-ezugide ọhịa n'ọgbọ a. Ee, ibe gị bụ ọkụ ka a ga-amụ, ha ga-eji okwute tigbuo ka Steven idiot anụmanụ.